ya bụ ụka bụ Reverend Canon Tochukwu Odilora siri na ọkwa dị enu nke adogotere ndị a bụ nke kwesịrị ka akpachapụ anya dị uchu ma bagide na ekpere wee na-ayọzi ha ka ha gbara ihe ọbụla bụ njọ na ife arụsị ọsọ. Reverend Canon Odilora gara n'iru ma sịkwazịa ndị na-eso ụzọ Kraịst ka ha tụkwasị Chineke nna obi na ọnọdụ ọbụla ha furu onwe ha, n'ihi na Chukwu ga-eme ihe o ji bụrụ Chukwu ha agabiga n'ọnọdụ ndị a na-ama ha aka n'iru. Mgbe ọ na-ekwuzi okwu na ebe achịkọbara ya bụ echichi na n'ọkwa adọnyitere ya, ka onye adọnyitere n'ọkwa bụ Chief Ikwumelu kwupụtara na ọ bụ ịtụ egwu ya nwere n'ebe Chineke nọ, nsọpụrụ na ịdị uchu n'ihe gbasara ije ozi nke Kraịst bụ ihe bunyere ya enu dịka onye nna nke okwukwe, si n'agbanyeghị na ya amaghị na ndị mmadụ na-ahụ ije ndị a ya na-aga iji gbasara Kraịst ozi, wee kpere Chineke ka biko ka o nyere ya aka ka a ghara ịda mba n'oge ugbu a. Otu aka ahụ ka nwanne nwoke ya bụ nwoke bụ Ọkammụta Steve Ikwumelu kọwara ya bụ nwoke echiri nna okwukwe dịka nwanne nna ya, onye gazi n'iru lụzie ọrụ dịka nna, nke pụtara na ha ji ya wee mere nna, si na ọ chụgo aja dị iche iche iji wee hụ na ha nwa gara n'iru bụrụ ndị nke mịtara mkpụrụ na ndụ ha bịara, ma kwukwazịa na ọ gosiri ha ibi ndụ nke ezi omume, ma sịkwazịa na ọ bụkwa onye gụrụ akwụkwọ. N'otu aka ahụ, n'aha ndị ọgọ ka Maazị Charles Ọnụbọgụ siri na ha bụ ndị nwere isiọma, n'ihi na ọgọ ha nwoke na-edu ha n'ụzọ nke ịkwụba aka ọtọ na ịdị uchu, ma na-agbaziri ha mgbe ha na-azọfi ụzọ, ma yọkwazịa Chineke ka o nye ya ogologo ndụ. N'otu aka ahụ, n'okwu ha dị iche iche ka ụmụ nwoke a merubere mmemme a bụ Oliakụ Chioma Ifeanyị Obiora na Comrade Obi Ikwumelu kọwara nna ha dịka onye nduzi na onye na-enyere ndị mmadụ aka, ma sịkwazịa na ọkwa ebuitere ya bụ nke ọ kwesịrị ịnọ, n'ihi na ọ na-arụ ọrụ okwukwe mgbe niile na ụlọ ụka. Inyefe onyinye